إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين. نعم وين إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها أصل تكون راسي هري تكون راسي هري gin patare ajiye wode ihere ye kokun wanye ima on ihere biye be bi happy ihe o wi na si ihere ihe gin ye bi eme e happy ya yo chor ko kumeri duru tupu an ga happy iko tupu an ga happy imet iji ihe ya met tupu an ga happy iji ihe ye enye example an ga ne ko o was tupu an ga si ihere because mgbe na ihere na so bi na shi na ja tek pe ege ihe wejitụrụ anya gị elu ya na-ele anya n'ala ya bụ ihe emejibụla emeli ekwesịrị tupu ọ na-agwa anyị onye ụzọ wọd laye sahayi ọ sịrị laye turuku ọ sị laye sahayi tupu anaghị asị ihere anụ ya doro ibe mefelen iji ihe yenye egzampụl mefelen ma iji ihe daga anyị yenye egzampụl ọ sị ba'udatan fama fawqa ihe dịka gịnị enwụ nwanyị nwee enwụ na nwanyị ọgwụ enwụ nke na-agbata agba mmadụ enwụ nke na-ata mmadụ ata ka nke na-ekwu ọsọ na anyị ba'udatan sibere onye bụ nahal onye nahal onye bụ ba'uda ọ bụ enwụ nke na-ata mmadụ na ya so tupu anaghị asị ihere iji ihe ha ka enwụ na-ata mmadụ na ya asị ihe nye egzampụl fọma kpọwụ ka ha maọbụ ihe karịrị ya bụ enwụ ọsịkwa gịnị kpatara dịse aya na anya chukwu ji ezigete n'ihu ụfọdụ ndị ga-ekwe ekwe yarba bịara ya na asị ọ ga-aga chukwu na-egosi na kwụrụ anyị na ọdụ full of fasaha ọ na-ekwu okwu ekwudoro enya na ọ na-eme olu gịnị kpatara a na-ekwu okwu enwụ n'ime kwụrụ anyị a na-ekwu okwu ijiji n'ime kwụrụ anyị zobab onye ihe sulubuhum zobabu shean la yastanqidhuhu min okwu ijiji panamaja abu nahl ọ bụ enwụ nke mana enwụ panamaja ọdịsị abu ide ankabut ide ọnaje ọ bụ na ọ bụ okwu sụzọ gịnị bụ ekpo ihe na ọ nyere ekwuste